Gọọmenti Delta Steeti enyego nkwado ka agbanwee ogige ụlọ akwụkwọ Model Technical College dị na obodo Ọmadino ka ọ bụrụ ngalaba ma ọ bụ campus nke ụlọ mmụta Mahadum Federal Polytechnic Orogun Ọmadino. Nke ahụ dị n'ime akwụkwọ ozi si n'aka ụlọọrụ ministri nke Delta Steeti na-ahụ maka mmụta agụmakwụkwọ nke ezigara onye prịnsịpal nke ụlọ akwụkwọ Model Technical College Ọmadino. Onye Director nke Standard and Quality Assurance Department bụ Ufuoma Idiegbe binyere aka na ya bụ akwụkwọ ozi n'aha Commissioner for Technical Education ma nye onye prịnsịpal ahụ iwu ka ọ gbasoo usoro ọhụrụ ahụ. Dịka akwụkwọ ozi ahụ siri kwuo, Gọvanọ Sheriff Oborevwori nyere nkwado maka mgbanwe ahụ. N'ihi ya, a gwara onye prịnsịpal na ndị ọrụ nkụzi na ndị na-abụghị ndị nkụzi niile nke kọleji ahụ ka ha kwaga n'ogige Model Technical College ozi dị na obodo Ogereki maka afọ agụmakwụkwọ 2026-2027. A gwara ndị nne na nna na ndị nlekọta ụmụaka chọrọ ka ụmụ ha ma ọ bụ ndị ha na-elekọta gaa n'ihu n'ama akwụkwọ ahụ na Model Technical College Ogbareki ka ha kpọtụrụ onye prịnsịpal nke kọleji mbụ dị n'obodo Ọmadino maka agụmakwụkwọ ndị dị mkpa yanakwa usoro nnabata admissions.